ọ maka Igbo ka anyị ji apụta n'ọgbọ maka Igbo inu Igbo mmanụ Igbo ji eri okwu ekwubugo m maka inu Igbo n'ọgbọ mana o nwere ihe mekwara ọfụ o mechara mbebe uye ife achara dimkpa mmadụ akpọpụtara na ọgbọ ebe a nọ ife a ewee nye ọjị si aga ọjị ịnọdụ ebe ọ gọrọ ọjị bebe akwa dimkpa mmadụ enweghị ike ekwu ọ bụghị bụ n'ihi ekwu ihe mmadụ ekwunu bụ ọ bụ n'ihi ya onye ga-aga ọjị n'ala Igbo maọbụ n'ọgbakọ ndị Igbo bụ ezigbote nwa afọ Igbo ọ ga-achị inu n'aka onye ahụ ga-achị inu n'aka maka inu bụ mmanụ Igbo ji eri okwu onye Igbo nwere agba n'ịtụ inu onwe ha ebe a kpọtara ya ka o kwuo okwu iyi ọgbọ na-erie ma ọ kwuzie ọ na-akụ aka ihe oyi a sị onye amaghị ihe o yekwara akpọpụta n'ọgbọkwụ ọ sị na ndị ọzọ ekwucha n'ihe ọ chọrọ ikwu onye ka m ji eti mkpu maka inu mmanụ Igbo ji eri okwu ihe eji na-atụ inu bụ ka ọ gbaa ofeke ngharị ọ eji atụ inu ka ọ gbaa ofeke ngharị ya gị bụ nwa afọ Igbo gbaa mbọ ka ị marụ inu Igbo gbaa mbọ ka ị chịrị inu Igbo n'aka akpọpụta gị n'ọgbọ ị na-echo ngedegwu ị na-echo okwu ọ na-abanye onye inu bụ eze okwu n'ọgbọ onye inu bụ eze okwu n'ọgbọ ọ ya ka eji wee kwuo ka esi kwu ọ ya ka eji kwu otu esi kwu na mgbe ha oze okwu n'Igbo na-ekwu okwu eji okwu inu Igbo eme nganga okwu ọ bụghị n'ọnụ onye na-atụkwa inu ọfụma na-ekwute okwu ma ọ na-ekwute okwu ọ na-ekwu okwu mana asị ya kwugodo ihe ọsị ọ bụrụ na nọpụta n'ọgbọ ikwu ihe gị nwa adịghị ha ọrụ ọ ma na-agwụcha gị ike ma ọ na-ekwu okwu maka na okwu ọ na-ekwu ga na-abanye ọ ga na-abanye ya gị bụ nwa afọ Igbo bụ nwoke ma ị bụ nwaanyị makụọ inu Igbo eji eme odogwu unu na-anaghị n'aka ngwongwo m gwepụtabụrụ akwụkwọ m akwụkwọ abụọ etie ata bụ akwụkwọ inu Igbo mụbụ maazị Obinwoye dere ọsọ inu Igbo dị na ya akwụkwọ ya rụsikwuru ike na akwụkwọ ya ọ na-enwu gba sie ike unu ọbụla bụ unu Igbo unu ndị Igbo etie ata dị mma ịdị na ya ọ bụ na anyị na-afụ akara ekwentị na ebe ọsọ gị si wee na-esonye ọ bụla ị chọrọ etie ata ịkpọtụrụ anyị emeruo gị aka maka na onye Igbo ọbụla dị mma iji inu Igbo na-akpa nganga ike dị n'okwu inu tụrụ ahụ ike ọ dị n'okwu inu tụrụ ahụ